Welcome to Okija, Anambra State, Nigeria. It is, of course, the traditional marriage ceremony between Uchechukwu Anagonye and Chukwebuka Okafor. It was, of course, one of its kind, a gathering of love, a joining of families, culture, and tradition. He's a very open person and somebody that I think that can keep something for me, especially my family. Yeah, and she's a very kind person and very honest person. So I decided not to waste time to just settle down with her. It's not up to here that we know each other, but to God be the glory that we are getting married. I would describe her like my minimum because she's a keeper. Yeah, she's a keeper and very honest person. Somebody that I can trust with my heart. I'm very lucky. Honestly, I'm very lucky to have somebody like her. Traditional rites began earnestly in-house with few selected elders.
The mother of the bride was called in for her right as tradition demands. Having confirmed all items on the list as complete, the kindred and family of the bride extended their warm greetings to their now in-laws. Biko okija se kan nke non onu bule ni mo ni na me kwa yo o wa ihe de ko be ha ka to ihe ai gwado no ko no rianu And now, the beauty of the day, the Achalugo herself, the bride, came out to greet and welcome all present. Slowly, gently, take your time. Smile.
Without further delay, the bride came out again in her main attire for the occasion proper. What's the other one? So beautiful.
ya di kosi kosi. Ada na tobia. CEO, Skype Hotel, Asaba, about the Borindo. And the summer of the hotel, CEO, Skype Hotel, Asaba, investment to get because you could promote one. Siku bali aka no one in Kaiwa tumbe Kaiwa bindu kwa mama mama. Now one side. Yes, I do. That is the answer. On one side, make him a chance. Can't do it. So it is too much. There was a brief game hosted by the MC. Apa mungkin apa libur kita? Memang betul. Enggak, kita saya dia ngomong. Enggak bahasa Arab makan. Ini akan gua semua. Oke kena apa libur? Keras ya. Anda bah kena apa libur? Masyarakat yang nobo. Bahasa makan nobo. Onye turun berapa? Enggak kan nanti. Pak Madro. Ini awal tekan jenaka. Wacha walione represent. Lone represent tiri obribu orinda ife organiru progress amara mbawonoba omomo iya akoko iya nwanwa ahani amaka na brother gesi baba kwa kai wura akoko nwaye ko risi ko na po nnam oba hibu ebe so no mo na game atron first person in the aba with the tanke with a hand care what bless ya di na nwa de ko ya Oba kile buko umani duwa ya ba ku swazi Ngwa oba kile buto de ana mata atofo e ma no na bana
buru ebe nwaanyị burukwa afụfụ nke na ọbụ uru dị ya na-ebukwa kpamkpam maka ọ bụ isi asụ gịnị bugokwa biko my brother ọ bụrụ na ị mere maka nke nwoke dị ebe a achọrọ transport ị ga-abụ isi blessing a ọnụ ọbụla iji pụta ngwa weta na 5k thank you nwekwara mana ị ga-emewu 100 ị ga-emewu 100 hey 1,000 ka akpata ọsọs bụ 1,000 let's go 1,000 ka akpata ọsọ nne ada onye bụkwa bụ onye enyemaka were godi anya ka onye achọmdị kedu achọmdị n'ebe a wesa na ana na ọbụ ka na-enye wesa ego na ana chiri ha nke gị biko achọrọ m ka m marazie nwoke na nwaanyị onye nweziri mmadụ ebe a nne gbasara m aka o nwere ihe m chọrọ ịjụ nwaanyị ọbụla jekwuru nwoke ka nwoke nụrụ ya dịka dị gịnị ka ọ bụla ebe nwoke nọ ihe ebe onye enyemaka ebe bụsi na maka ịmaghị isi m na ịmara ya mgbe gbasara m aka na enyemaka a ka ị ga-enye tata enyemaka ka ị bịara inye ya ndị be anyị na-ekwukwe ka mmadụ agba ego na hia life abụ na ntụasị agba ego ga-eti ebewu enyemaka ka ị bịara inye soro ndị jiri bịa enyemaka ha bịaba ozugbo taịm agụrụ enyemaka ka ị bịara inye enyemaka ka ị bịara inye ego ana m agụkwa ọnụ ana m agụkwa na ego ọnụ ha nke m na-agụ mama afụba ego biko nụ chaptap si egbu n'oge si egbu n'oge si egbu n'oge si egbu n'oge si were gị ozugbo kpachara m aka biko ọ na-emezi nwaanyị bụ inye aka iburuzi ibubu ya nwaanyị bụ aka wọchị ya ọ nwoke ga-ebudo ending God bless you biko ha ka gwugosi kụpụ aka na obere ụzọ ka ọ na-aka mmadụ niile tinyere aka ebe a Chineke ga-etinyere ụmụ aka n'aha Jizọs ọ ga-adịrị ụmụ na mma kedu ndị aka ntụtụ. The traditional wedding cake, designed by the bride's sister, was cut by the couple. So biko cake abụ traditional cake ka ọ bụ mana ebe a ka isi mbido marriage bidoro nke na-egosi na ụlọ ụka bụ ka anya ọhafụ ka a nọ nzukọ mana nke a bụ isi mbido omenala ha n'ihi na a ga-awa the cake awa and ị ga-akpọrọ m ndị ga-awa cake ya sisi ya ga-edu right cake ya 50,000 ị ga-akpọrọ m ndị ga-awa the cake si emu n'oge ọ bụgoro ofu onye ọwa ya bụrụ mmadụ na-aba ọwa ya ọ bụrụ ihe a na-abara mba ofu onye nwere ike ịwa 100,000 so kpọrọ mmadụ biko kpọrọ mmadụ 5 na mmadụ 20 ọ na keeki nke ego adị adị makwa ihe ego debere na buutu ego dadị kpọrọ m onye ọzọ keeki ejikwa keeki ebe ji na ọdọ eme nwoke chịkọba aka nwoke eme otu deme kpọrọ m onye ọzọ efe ọnwa odogwu na-apụta ọnwa oloko papa onye ọzọ bịa nne ịma na enyemaka ka ị ka nọkwa negharịa na-arị n'azụ gị negharịa ya n'azụ gị negharịsị anya mara ma ndị nna ochie na ndị ukwu nne na ndị ukwu nna na ụmụnna ọnụ ya ebe ị nyebekwara aka ị ga-enyere n'isi ngwa kpọrọ m mmadụ 5 agba ego ọsefụ mgbe wọchị anya sikụpụrụ aka n'ozi ka o zuru ọ sị na mgbakasị ha dị mma n'ụka mgbodo ọ na-abịara azụ o mere ya na bọnchị ọba ego na-alụ na mgbe okwe Emeka the young bakers kedu ya afụrụ eleta nna ọnkụ ngwanụ siti okwe ka anyị okwete okwe Wangwu ọnkụ wangwu kedu ya mpa ndị mpa akwafu n'isi okwu a si ka ọ n'aka nọ ana ọnụ na-eruru anya mgbe anyị kpochara mgbe mmadụ anaghị ekpogoro nkịta ụtọ ọ fọrọ ebe ọnụ maka ọnwa brọda nzugbe afụwo eleta nne ya nne efuru ụzọ nwa na-ebe ka papa si ebecha nwa na-ebecha ka papa si ebecha inegodo ahụ mara na nwaanyị sonyere n'ife a na-eme afụwo eleta nna n'ife m na-etu gị afụwo eleta nna dị eme ihe ọbụla na-eme
Mama one and the one is if I want to get what you need now, wine, what you Uncle Beauty, Kedian, Auntie Beauty, Kedi Beauty. Hey, why you want to pass it? I want to know about the Bobby. Oh, you're boy. I'm going to want to copy the Eba no mo ni na na sabra wa abra wa ma no wona abra ke kibia na ko wo wa ni kibia to 20 ko se ko aka pushaki ke ngano that day ya demo side there to emre ke o gwa bo ke ora se ke o gwa ni vi Abego what do I do? CEO. Abego what do I do? Abego what do I do? These are type for them to get the cake. Abego no more. Abego logo. Open up the number. CEO. Skype Hotel. That's an accord. Category cuts and other Canadians. Other Kaka, other Kabuja, Casa Kandefu, can never make the last coach. They go to the region. They can get alcohol. CEO, Abego, There were other side activities. So yeah, I'm glad I want to get. You get me better with Togo. Power Baba see my phone. You get Togo me better whatever we go to Fukeba. Whatever we do for book, I'll be my hair. And the beginning of my here, I hear my pussy up with some artisans. And I remember being my hair. Is it as a black eye my account? What kind of my go on? DJ, let's go. How you open my door? DJ Ice. Biko ndị nwa nọ okecha na abụ na onwe oriri dị ebe a si nye ndị ọgụ onwe ya ọbụla akwadoro esiri maka ndị ọga anyị si kpụpụtara ya uge ebe n'aja mgbe okpukpe ka mmadụ biko ihe ọbụla bụ oriri esiri esi dị ihe na-eri si kpụpụta gị ozugbo si bunye ndị ọgọ nke ha bunye ndị ikwu na ibe bunye ndị nna ochie butere ụmụnna butere ụmụ ndị omeala. The couple stepped out to dance.
adego ga abaga ayo persana na pandem ka semua dari lo sickness afari ga do ne ya afari adega na mo kene yi oyo na me di ya baba nke no mo ne kene ki odogu ja kene ya ko odogu ba ja kene ya ko asi bla ga baba ne e ga di ke ti ne ti ada baba Chico, ahí que me
The women of the community also expressed their happiness and satisfaction. Yes. Baba Baraga Wambaragi Boyasa. Johnny Chow, Nana Johnny Tanabi, John, oh, the child, just a tongue one, Nana Johnny Chow, Johnny Chow, Johnny Chow, Blackie, Nana Johnny, Blackie, John, oh, the child, just a tongue one. Abraham Commission. Abraham Mitchell. Finally, the husband and wife was officially joined as tradition demands by the elders of the land.
onye ama Chineke maka onye ọbụla ma Chineke ife a ga-apịarị ya arụ Chineke ya nọ ya n'olu ife nwa m nwoke ife onye ibu n'uche bịa bịa ọkịja Chukwu ya enye gị mmaji anyị na-agọzi n'otu ọmụ nwoke ọmụ nwaanyị ajọ mmụọ na ajọ mmadụ ya pụọ ọnụ ọ bụrụ na mọpụrụ ụkwụ ya tarịrị onye aka tarị ya ụmụ ya azụ ụmụ ụlụ na-egwu Chineke ụmụ ụlụ eruo n'isi ka nna na nne biko anya Chineke biko ka o dị n'ọṅụ ndị ọgọ m ụzọ anụ ma bụrụ ụzọ nri ọ bụrụ ụzọ nkụ oge okwu ọmụ mbụda nke onye ya anaghị aka ma mma na Jizọs bụ nwanyị udo dịkwara unu Chineke gọzie unu na Jizọs bụ nwanyị na-eme n'ụlọ ga-aba unu biko ọgọ Timoti ọgọ Timoti ịmago family isi nwamti ije anyị n'ụlọ bụ ụzọ ije mmiri ọ bụ ije nkụ ọgọ na ọgọ bụ na ọdụ ka nwanne na nwanne nne oji na nne oji ime arapụ ya ya ma arapụghị maka na busi na mmekọta ahụ bụ ụtọ 2 weeks tomorrow we are going to go to Makada na ụmụ ndị aka akpọzi afọ ụnụ aka akpọji ya na be ha mana agba unu ya kpọrọ afa maka ahụ relations na bonu so Chineke ya nọ ya ndị bonu na Jizọs ya ibe nwanyị ya deme ha ndịzie nna anyị Ide Job. Father. Ayina bakalo. Wow. Unu kunela. Ayike meti mana baji. Imani bedina. Na wai. Ospoijo. Sana. Agana kuzebe mana o makoma. Sana. Afuna. Abroma. Udobi. Baba ya kasi yo. Thank you.